Ubochi amara dịka St. Valentine's Day maọbụ emume nke St. Valentine nke a na-emerube n'ụwa gbaa gburugburu kwa abalị 14 nke ọnwa Febụwarị ma bụkwazịrị na nkwanye ugwu nke otu onye nsọ bụ Valentine bụ onye biri ndụ jupụtara n'ịhụnanya ilekọta ndị nọ ya okirikiri. Ọ bụkwazị nke ọtụtụ ndị mmadụ nwere ka ha si ahụta emume ahụ n'ụwa kịta. Ụfọdụ na-anọ n'oge ahụ wee na-enyekọrịta ibe ha ihe onyinye maọbụ ha na onye bụ ọdị ha n'obi anọrịa, ebe ndị ọzọ ji oge ahụ wee na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka ma na-egosipụta ha ịhụnanya. Emmanuel Okonkwo bụ onye nta aka anyị gagharị n'ogbe wee nụta ọnụ mmiri okwu ndị mmadụ banyere okwu akpụ n'ọnụ. Ka ọ na-ekwu okwu banyere ya bụ ihe mmemme ụbọchị ncheta Valentine, onye na-agụ akwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka bụ Nwaada Chinenye Eze kwuru na ya bụ ihe mmemme bụ nnọọ nke kwesịrị ka a na-emerube ya, nke ọ bụ icheta nwoke eji ezi omume nakwazi ihe ime obi ebere wee mara, ebe ọ gaziri n'iru chetara ndị mmadụ na ọ dị nnọọ mkpa ka ha na-ezikọ ịhụnanya na obi ebere nye mmadụ ibe ha. Nwaada Eze gara n'iru kwue na ndị mmadụ kwesịrị ịmụta ịdị na-enyere ndị ọ na-enweghị ka ọrụ aka n'oge ya bụ ihe mmemme Valentine karịa dịka esi wee na-echeta ya bụ ụbọchị, nke ọ kọwara dịka ụbọchị ndị mmadụ na-eji enyerịta ndị ha hụrụ n'anya onyinye dị iche iche ma na-ezikọkwazi onwe ha ịhụnanya n'ụdị dị iche iche. N'ịtụnye uche nke ya, Nwaada Titi Ojeleke onye bi n'Awka kwupụtara na ọ dịghị esonye na ya bụ ihe mmemme, ebe ọ kọwara na ọtụtụ ndị ntorobịa na-eji ụbọchị ahụ eme ihe mpụ dị iche iche, ebe o kwuru na akparamagwa dị otu ahụ megidere ebumnobi eji wee guzobe ya bụ ihe mmemme. Onye ji ọkwa vika nke Our Saviour's Anglican Church dị n'Enugu Ukwu n'okpuru kansụl njikọ Ọka bụ Reverend Canon Uchenna Umifekwem rụtụrụ aka na ihe mmemme nke afọ a bụ nnọọ nke pụrụ iche, ebe a na-emerube ya na ụbọchị Ash Wednesday nke ndị otu Kraịst ji na-atụ n'uche banyere ndụ ha nakwazi mmekọrịta ha na onye kere ha bụ Jizọs Kraịst, ma kwue na ndana ahụ ihe mmemme abụọ ahụ danara n'otu ụbọchị bụ nnọọ nke na-arụtụ aka na Chineke Nna na-akpọku ndị mmadụ ọkachasị ndị ntorobịa ka ha bụ ndị ga-abịa ya nso ma mee ihe kwesị na ha ga-eme. Reverend Canon Umifekwem weziri oge ahụ wee kpọkue ndị ọchịchị na Naịjirịa ka ha bụ ndị ga-ewere oge a na-echeta St. Valentine wee bụrụ ndị ga-atụ n'uche banyere otu ha ji achị ndị ha na-achị. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.